Chalụ ya ụzọ. Ọ ga-abụ elu. Ọ ga-abụ ọ bụrụ nwere oche. Ya.
nwata anyị kpegere na ndị agha na odenigwere ebe a member House of Assembly Anambra One constituency ndị agha ndị gị na ha rụrụ chairman ndị ochie ndị elected executive ndị executive chairman na ebe a ndị transition chairman nọ ebe a ndị campaign organization Big campaign organization led by the Director General, Prince Emekudu Deme, campaign organization Prince Oduche, Okure Iftelulu. The king of the Lulu, Prince of Duche, and you want to never. One day, what you can do, on a van, Willie, woman, or a mini cover, or a name, and people. Caravan, another music community now. The rest of the majority. Honorable Charles Ezan, another two constituency, whatever. Then Chief Ghana Rando, everyone. Akwata, Nebufu, whatever. Akwata Grevino. Honorable. I don't make any man. She might remain our invisible on my past international limited. She Sunday the way we the children of the do. Each year, children of the river. On the one chairman in the APF, Invisible Progressive Forum. On the first cousin, my mother, Diva. Now, my mother was the guy you mentioned, Dr. Mrs. Edos is here. Because we never have so I told her I have a problem. I need to return. Can you body and Maggie or Nani Cobu? If I'm not going to Megani, if I'm not going to Megodi, one of my new all one of these many men. God, I can't believe. And even in the election, I'm not when I get out, all in interview. All I have programmed, we don't go but all result to me in there. But I tell once you elect a mama, whether you want to be on a period of the period I will walk around my lamp. When I do it in there, because all the Papadi who one Indian Galan or Kamuka Peter Jofo, only simple structure in Nigeria. I'm not going to be able to read on his side. After the time is 37 years. Okay, but I'm not doing any country to save your uncle. Come from here. Whether I found the piano or management na any campus, like you say, already do. I didn't know but I found a child of Tata. Getting a China, everything about the room. Now, we don't know where came in Malia, when you don't get one name. Maybe see, living a one day, uncle God, one name again, Peter Biafo. Over one day, the one that can tell you, going to the prison problem. All the rules of even so you match, you have even the Canadian now. When I check it, I said, but I didn't look at the Anya. About Jesus. If I got with us on Dominani,
ọbụla ebe a ga-emecha aka okele nwaanyị kụnye aṅụrị nwere na mkpụrụ na-agwọ ya ibe dị ka a rịrị n'ọ gara aga wee fụ mbọ mama gị gbaa n'isi ya fụ mbọ gị na ụmụnne gị gbaa n'isi ya mana oge niile anya dị gị n'ụlọ ebe a mgbe ọ ga-agụra gị kedu ebe ọ gị na-ebuche Chineke mee ị na-eme kịta Chineke kpọrọ ya na-achụ ka ngwa gị gị na ụmụnne gị na mama gị na oge ya ezugo oge gị ezuru ike etu ihe ka o jebeziri onye ka mbọsị ọmụ mgbabatara ebe a ada ebe akwasị nwere ka anyị chọchisi ego okwu abụna o zuru ike na nnukwu nkịta ọba na adị tata ibe dị na-ezuru oke were asị ka mkpụrụ obi maka mkpụrụ obi na mkpụrụ gara aga na mkpụrụ obi a zuru ike na ndokwa Jesu na-eri ebere Jesu na-eri ebere mmadụ ka anyị bịasị taa